mmadụ nọ kịta ama ha nke bụ nke na-anwụsịzi ihe ịba mmadụ agba mba si eji ebe onye a onye ka o mee ọgwụ kọta ahịhịa kọtatinye gị ịdịkwa mma esoburu ya ụdị ọya ahụ gboo ebe ụgwọ nọrọ ya kọta ahịhịa mee ka dịkwa mma ma kịta ọ dịghịzi mmadụ wee na-anwụsịsị Chineke anyị na-ayọ oge wetakwara anyị ndụ dị etu a maka na ụmụazị na-anwụzi ikere na-anwụ anyị ọka na-ayọkwa na anyị etiri iwu Chineke a na-asị ndụ anyị onye anyị bara ndụ onye nwe onye n'afọ onye omechara owuwetakwa ndụ ya dịkwa na ife a na-agha na ayagha hu anyị anyị anọ ka ọ ga nọ ka odu Tinubu buga mere anyị ebere nye mgbe na-agụsụa mmadụ agụsụa mmadụ na-agụsị n'ọha agụ m enwe ndị ọ na-agụ mpụta ebere a na-eme Chineke buga mee ebere na ndị ogbenye a na-anwụsịsị maka agụụ ọ na-ewute n'obi ọ na-akwụ nweta nke a na-edebeghị nye ha Chineke buko goziere anyị ndụ onye ọbụla nọ ebe a anyị na-adị ndụ na-akọ akụkọ na-emeri ọnwụnwa dị abịakwute anyị onye ọbụla chọrọ isi ya onye bụ ụzọ buru ana onye nwe anyị buko gozie ojii ka nweta n'if Kristi onye nwe anyị eze mba na-efo ihe adịkwula anyị ọ chalụ ndị Igbo na-efukwa ya ọdịosi ndị onye ichie na nnọkwa onye wọrọ ọjị ya bụ ọjị onye si na nnọkwa ya dị mma ọ na-anafị ya nnọkwa ya dị mma nnọkwa ya dị mma nna m obi ekunuge na nke ikpeazụ ọ gazigo